Hello, my good people. Ndị nke m, ndị ife Igbo na-amasị. Abụkwa nwanne unu nwanyị. Asị nke m pụta n'iru akwụkwọ n'ụbọchị taa nụa ka anyị wee nwee mkparịta ụka. Na-atụfughị oge, asị m ka nkenegodi ndị ife m na-eme na-amasị, ndị na-eso m na-ayọkwa ndị ọzọ ka ha sonye. Ha let them follow us up to encourage us on this thing we are doing. So na-atụfughị mgbe ọbụla achọrọ m onwe egwu nchọrọ ego, egwu Igbo nchọrọ ego, egwu nwaanyị ga. So nchọrọ ka m gụọ ya, ma m ụfọdụ n'ime anyị ma egwu anụnwa a na-akpọ egwu nwaanyị ga. Onwekwa ike ọnwụ na ụfọdụ amalị ya, nwee ike ụfọdụ mụ ya mana fa echefugo, mana ka m weregodi ya wee mepee ọnọdụ n'ụbọchị taa. Ngwa, gịnị mere nwaanyị ga? Nwaanyị ga o nwaanyị ga na ụkwa dagburu nwaanyị ga. Nwaanyị ga o nwaanyị ga, gịnị mere ụkwa ahụ? Nwaanyị ga o nwaanyị ga na mkpọ mawarụkwa ụkwa dagburu nwaanyị ga. Nwaanyị ga o nwaanyị ga, gịnị mere mkpa ahụ? Nwaanyị ga o nwaanyị ga na akịka tara mkpọ na mkpọ mawarụkwa ụkwa dagburu nwaanyị ga. Nwaanyị ga o nwaanyị ga, gịnị mere akịka ahụ? Nwaanyị ga o nwaanyị ga, ọkụkọ tara akịka, akịka tara mkpọ na mkpọ mawarụkwa ụkwa dagburu nwaanyị ga. Nwaanyị ga o nwaanyị ga, gịnị mere ọkụkọ ahụ? Nwaanyị ga o nwaanyị ga, egbe buru ọkụkọ, ọkụkọ tara akịka, akịka tara mkpọ na mkpọ mawarụkwa ụkwa dagburu nwaanyị ga. Nwaanyị ga o nwaanyị ga, gịnị mere egbe ahụ? Nwaanyị ga o nwaanyị ga, egbe gbaburu egbe buru ọkụkọ, ọkụkọ tara akịka, akịka tara mkpọ na mkpọ mawarụkwa ụkwa dagburu nwaanyị ga. Nwaanyị ga o nwaanyị ga, gịnị mere egbe ahụ? Nwaanyị ga o, oke ekwugo m ya. Gịnị mere egbe ahụ? Nwaanyị ga o nwaanyị ga, ụzụ kpuru egbe, egbe gbagburu egbe buru ọkụkọ, ọkụkọ tara akịka, akịka tara mkpọ na mkpọ mawarụkwa ụkwa dagburu nwaanyị ga. Nwaanyị ga o nwaanyị ga, gịnị mere ụzụ ahụ? Nwaanyị ga o nwaanyị ga, na Chukwu kpụrụ ụzụ kpuru egbe, egbe gbagburu egbe buru ọkụkọ, ọkụkọ tara akịka, akịka tara mkpọ na mkpọ mawarụkwa ụkwa dagburu nwaanyị ga. Nwaanyị ga o nwaanyị ga is very funny and sweet. Ihe a bụ egwu ndị Igbo, egwu gboo gboo. Ndị maala agụ ya, ụmụaka kịta ama n'ife a na-akọ egwu a m gụrụ kịta, mana ndị mara ya ama nọọ egwu anyị na-agụ mgbe anyị nọ welie wee malite n'ụbọchị nke taa. N'oge egwu na-amụ ka m pụtara ka e wee mkparịta ụka, anyị mee mkparịta ụka. So ihe nji wee flọ ka m ji eme chalenji. Onye mara egwu Igbo ọma ya gụọ postu ka anyị welie wee malụ ndị ka mma ihe a na-akọ n'Igbo, maka ọ dị nke ya na-echefuzi ụmụ ihe a niile nchefu, mana ama m na ihe Igbo Netwood TV anụnwa ọ ga-enyere ọtụtụ n'ime anyị aka iji wee na-echeta ife ndị anyị chezọrọ echezọ. Na-atụfughị mgbe, m na-ayọkwa unu pinye aka join ya ka afụ na Igbo Netwood TV anụnwa bụ ife ya aga, maka n'ime ya akụzi ọtụtụ ife masala Igbo, omenala Igbo, ma asụsụ, maka esi ede ihe Igbo, ma agbeshi dị Igbo, ma ndị otu ihe niile.
nke ọbụla iji kwalite omenala na asụsụ Igbo, ihe banyelu ndị Igbo niile. Ọ ya ka m sị ka m mpụta n'iru akwụkwọ ka m pụta tata ka m mkparịta ụka, ka mụ na unu kparịta ụka. Kee nke na-eme m. Ngwanụ ka ọ dịnụ ka ọfịa dị ka enwe amalịa. Mgbasị nta ka anyị chọọ na Owere nche. Ama m na the video m mere the other time maka inu Igbo, ama m na ụfọdụ n'ime anyị afụgie. Anọkwa m na-eche mụọ inu, m na-eche ka ọtụtụ n'ime anyị tụọ inu ha maalụ, maka anyị ka ya ejechiakwa na ihe gbasara inu Igbo ahụ. Nekwu anya onwe ndị edere na comment box, anyị ewepụtie, anyị akọwaa ihe ọ pụtara, kọwaa ihe mgbe e nwere ike iji wee na-atụ ụdị inu ahụ. Ngwanụ ka ọ dịkwanụ n'ụbọchị nke taa ka ọfịa dịka enwe amalịa. Ngwanụ ka ọ dịnụ.